Daalụ, Paul Ezeoke. Ndị ntorobịa Urum na kansụl ime obodo Ọka North nọrọ na ngwụcha izu ụka gara aga wee nupụta n'igwe wee dozigasịa okporo ụzọ Amanuke Urum Ifite Isu Road ka ọ dị mma ọgịga. Ebe a kachasị wee gbado anya bụ n'agbata Community Primary School nke ya bụ okporo ụzọ wee ruo Oye Market Urum. Onye nta akụkọ anyị bụ Ngozi Obileri sonyere ha ma wetara anyị akụkọ ka o si gaa. Agwa ndị nta akụkọ ABS okwu ngwa ngwa ha rụchara ọrụ na mpaghara ya bụ ụzọ, ka onye isi Akaeze Village bụ Maazị Fidelis Arinze kọwara na ya bụ ụzọ bụ nke ọ sị na ọ bụ 1.5 kilomita site na mpaghara Amanuke wee ruo Ifite Isu Junction bụ nnọọ nke ha tagbugoro onwe ha ahụhụ na ya, ma kọwakwa na ndị okenye na-abụ abụrụla ndị ebere ụkwụ n'ihi na ha nwere ihe mberede nke okporo ụzọ na ya bụ ụzọ n'oge dịgasị iche iche. Maazị Arinze bụ onye kwara akwa na ha na-aga ogologo ụzọ dị iche iche tupu ha erute Mgbakwu, Amanuke na Isuanịọcha, ma ha na-agakwa Ọka, bụ nke ọ kọwara na ọ bụrụ na ụzọ ahụ dị mma na ha agaghị ewezu minit 5 iji wee ruo ebe ọbụla ha na-aga. Dịka ọ na-etozi Gọvanọ Chukwuma Soludo maka ọrụ ọ na-arụ n'ụzọ pụrụ iche na ụzọ gasị na steeti a, ọ kọwakwara na ha na-ahụkwa akaọrụ ya na mpaghara mmepe obodo ndị ọzọ gasị, ma rịọzie Gọvanọ Soludo ka o nyere ha aka ịrụchapụ ya bụ ụzọ Amanuke Urum Ifite-Usu, dịka ọ ga-ebidokwa inye ọrụ ngo maka ụzọ n'oge na-adịghị anya. N'okwu nke ya, ka onye isi ndị ntorobịa na ya bụ obodo bụ Comrade Frank Chukwukelue kwara arịrị na ụmụ nwaanyị be ha bụ ndị na-atagbu onwe ha n'ahụhụ site n'ịga ahịa n'obodo ndị ọzọ gbara ha okirikiri, n'ihi na ahịa Oye dị na be ha abụrụla nke emechiri kpamkpam maka na enweghịzi ụzọ ha ga-esi na-aga, ma kọwakwa na ndị niile na-abịa ahịa Orie ha anaghịzi enwe ike ịbata maka na ya bụ ụzọ emebigo kpamkpam. Comrade Chukwukelue, onye kọwara na ọ bụ APGA tụrụ ugo na nhọpụta nke governorship emere n'oge gara aga, kọwakwara na obodo Urum ga-enyekwa Gọvanọ Soludo ọkpụrụkpụ vootu na nhọpụta nke a ka ga-eme n'ọdịnihu, ma rịọzie ya ka o nyere ha aka n'ịrụ ya bụ ụzọ ka ha wee nwee ike na-ebupụta ihe a kọtara n'ugbo, dịka ọ bụ ọrụ ugbo ka eji mara ha. Site na Urum nke dị n'okpuru ọchịchị Ọka North, abụ m Ngozi.